ndị be anyị bịakwanụ ka unu nụrụ nke na-eme n'Enugu steeti. O wee bụrụ na dimkpa bi n'unu na-afụ wenyile aka ya enu ka ndị befa na-akọwa na o si na siti wee nata mana fa amaghọ siti ebe ọ nọ na ifefa ma bụ na ọ nata na vileji befa na Septemba 11, 2025 a. onye ma na obi n'ime ọfịa ka obi na township na ọ gwaghị ụmụnne ya ebe obi na ọnya ka a na-akọwa na ọ natalụ wee tọlụ nwa cousin brother ya ọmarịcha nwatakịrị ya na-afụ n'ife onyonyo a bụzikwa ife na-efu efu n'oke anụnwa bụ ife tọje ada cousin brother ya onu na-afụ ebe a wee na-rie wee manye isi n'ọfịa na afụbekwa ya na-achọ ya achọ wee na-akọwa na mgbe ọ kpọkwana nwatakịrị anụnwa wee na-apụ na ndị mmadụ fụrụ ya mgbe nne na nna nwatakịrị a na-achọgharịzi ya a na-ajụ ndị mmadụ ajụjụ ka fa na-akọwazi na fa afụkwa n'oke anụnwa ka ọ kpọkwana nwatakịrị a wee na-apụ kama na fa amakwa na ife bụ ebumnobi ya o ji wee kpọrọ nwatakịrị a na fa chekwa na oke o je gonye ya ife maọbụ ka ọ kpọrọ nwatakịrị anụnwa ka o dujekwana ya na nke ndị ochie ndị oyi ya ka o wee gagharịa wee nata na fa amakwanụ na ife o ji wee kpọrọ ya bụ nwatakịrị bụ ka o wee tọrọ ya ka ọ kpọrọ nwatakịrị wee na-rie na nke kacha nke bụ na amaghị obodo okooko unu na-afụ ebe a nọ na amaghị obodo ọkpọ nwatakịrị a wee jebe na-achọzikwa nwatakịrị unu na-afụ ebe anụnwa achọ ha afụbekwa ya wee rukwa anụ kịta anụnwa na nke bụzi na nwanne ya nwoke apụtagokwa wee na-ebe wee na-eti mkpu akwa n'oke ọnụ wee na-ayọ ọha na eze na ebe ọbụla efuru okooko anụnwa a na-akpọ Fraịde Okeke na-agụ jide ya ma jidesikwa anya ya ike na-agụ biko na-agụ kpọrọ ya jee hanye ndị uwe ojii n'aka na fa nwee jegokwa anụ n'ogige ndị uwe ojii wee jee gwafa ife okooko anụnwa mere nke bụzi na-edeziri ya nwante na onye ọbụla fụrụ ya na ya kpọọ ndị uwe ojii ka ejide ya o mekwana ka ndị mmadụ mata na afa nwatakịrị anụnwa na-efu efu ọtọje bụ Ugomesinachi nke bụkwana na ndị mmadụ na-asị ya na Ugomesinachi na o nweghị ife ya emeghụ na ya achọtakwana ya na ọ bụrụ na nwanne ya nwoke natalụ vileji na ebumnobi ya bụ ka ọ bịa tọrọ nwa nwanne ya nwoke wee naba na siti ebe ọ nọ ka ụmụnne ya nọrụzie n'ife iri uju nọrụ n'ife ibe akwa na ife mwute na aka na-abụ ya aghọkwo n'okooko onu na-afụ ebe otu aka na-aya ejide ya ka ọ bịa kwukwa n'ife bụ ebumnobi ya o ji wee tọrọ nwa nwanne ya nwoke na ebe ọbụla ịfụrụ Fraịde Okeke anụnwa na-agụ kpọọ ndị uwe ojii ka ejide ya gụbụ onye na-enenekwa n'ife onyonyo a enyemaka iyi enyelu nne na nna nwatakịrị a na ọmarịcha nwatakịrị enyekwa n'afịa wee dịka Ugosinachi na gụbiko na-agụ tụsa ife onyonyo a ka o ruo ụmụnne anyị n'ebe niile aka ọnọ n'ụlọ ọnọ n'ọfịa ka fa afụ ya onye ọbụla nenere ife onyonyo a wee fie ihu nwatakịrị a ọ bụ na ọ na ya dị ya ka akpọnatara ya ka ọ kpọrọkwa nwatakịrị a jee kpojeru ndị uwe ojii ọ bụrụ na elesiri ya elesi ka ọ kpochiyakwa nwatakịrị a azụ na ọhọ Fraịde bụkwa na onye nwe nwa ọ bụrụ na ojie wee chi gwọrọ ọgwụ ego biko nene ma nke ndị dibịa bi n'ogbe ma nke ndị ụka na-esu ncha Hausa na ncha were bi n'ogbe ma ndị dibịa na-agwọ oke ite ndị a na-agwọ na-eke biko na-egharị anya n'ogbe ebe ọbụla ịfụrụ nwatakịrị a dododo ka ị kpọtụrụ ndị uwe ojii nọ n'ogige ka ejide Fraịde amakwa na ife o ji nwatakịrị ji ime na ojie wee ji isi oke ite ka o jere ile ya ele ka ọ chọrọ iji wee chụrụ àjà ka o wee bute ike ka ọ chọrọ iji wee gwuo ọgwụ ego amakwa na Fraịde o ji wee nata vileji fa wee tọrọ nwa nwanne ya nwoke manye isi n'ọfịa onu o bughi amụ ọ ya ala nwa otu ka ọ mụta nke ya ka o were wee mere ife ọ chọrọ ime ọ bụrụ nke onye ọzọ tara afụfụ wee mụ nwaanyị ibe m tara afụfụ buo afọ ime ha many months nyegide nwatakịrị ala nyegide ya nri kwugide ụgwọ akwụkwọ wee ruo kịta Fraịde si ebe o si wee nata ma amahụ nọ n'ime ọfịa ka ọ nọ gaa ka gachakarụ nwatakịrị na rie nke bụ na afụghị ya nwekwe na ife mmadụ anyị afụna ị na-eze ndị iro ị na-ezekwa nwanne ọha arụ ọkwa ya ka eji wee tụ n'inu wee sị na agha ụnụ ajọka ifụlụ agha nwanne o jọchasịarụ njọ ma jọwuo onwe ya ma siwuo nkakwụ n'isi maka na ọ bụrụ na onye ọzọ ka afụrụ kpọ nwatakịrị ya wee na-aga n'iro ndị fụrụ ya ya ajụ onye ahụ ebee ka ịkpọ nwatakịrị ya ejechi ya taa azụ ma na-afụgo na onye kpọ nwatakịrị bụkwana nwanne nwatakịrị ahapụ ya chena o nwere ebe ọ kpọ nwatakịrị ka o duje ya ozi ma ka o jee gonye swit na chingom maọbụ bred asị ndị si oruo oyibo wee nata amana ọ ka ọ tọrọ nwatakịrị o mere ife a na anya afụghị ya ka ọ na ọmahụ na ụkwụ na-aga warawara na anya na-aga warawara na afụ ya ka o mere ife a na o mechaa ya na ọ ya anatazi vileji fụ ọzọ ọ ya agbabazi n'ọsọ gbaruo one mgbe ọ ya anatazi anata ya ka o merie na ọ nata ka ọ gọọ na ọhịa akpọ nwatakịrị a wee pụ nwekwe na ife mmadụ anyị afụkwa na donu nke a bụ ozikwo nke na onye a bụ nwanne m nwanna m onye ọbụla kpọkwa nwa ahụ pụọ geeti marụkwa ebe ọ kpọ ya eje maazịkwa ndị a na-aya biko nyere m aka tụsa ife onyonyo a ebe ọbụla afụrụ Fraịde ka eje jide Fraịde ka ọ kpọnata nwa nwanne ya nwoke ọ kpoje
na onwe ife nwanne ya nwoke merie, onweghị ife nwatakịrị a merie. Ife niile anụ nwa ọha ife obi ọjọọ na-ebute, ife anya ukwu na-ebute, ife oke ọchịchọ na-ebute. Ihe ekweta ka ịha, ị na-achọ ka ịka aka nniwu, ị na-achọ ka ịka aka ekpewe, ihe abụọ ogbenye bụrụ ọnụ ntụ, ihe eto ogologo bụrụkwa nwa aka nchi. Weru n'ofunu oge kwadudukwa oge ya ọ ga were nwayọọ nwayọọ na nwayọọ nwayọọ ka ejuna ji aga n'ogwu. Ebe onye ọsọ ruru onye ije ya erie. Oke ọchịchị ajọka na biko nu chidebe na ego ụwa n'ike ka unu na ogologo ndụ. Onye chụkwa n'ike ọ na n'ike, mana ịchụọ ya n'usoro kwesịrị ịchụ ya, ịnọte aka iri ife nwa rie ife ụmụ ụmụ